ichie nwa bụ nwanne ala ọzọ afịa onye ifite ọgwụ arịkọ ọ sị na ụmụ anụmanụ ada eji ike aba n'ọfịa ebutere ozu agụ ụmụ anụmanụ ada eji ike aba n'ọfịa ebutere ozu agụ agụ ngwa nwụọ ebute ozie ụmụ anụmanụ wee fụọ ọfịa isi na wee bute agụ mfada ekwe aba n'ọfịa mana agụ na-ebu ebube agụ o nwere ndị na-aza ọfịa afụrụ agụ ọfịa na afụrụ agụ si nye ahụ n'olugo afọ ise ji wefe agụ n'ọfịa ndị mmadụ ada eji ike abịa dinta adaba n'ụdị ọfịa ha na-enwe dinta na-agba agụ ọ bụrụ dinta ọbụla na-agba agụ ọfịa afụrụ agụ anụ ndị ọzọ dịkwa abịa nke a bụzi ọfịa ebutere ozu agụ n'ime ya anụ ndị ọzọ ọfịa afọ aga ọfịa kirikiri o mee nwekwa agụ ka dị ndụ kado n'ime ọfịa mana agụ bụ eze ọfịa na-enwe na agbọ ka adaka bụ okwu asị onwe ha anụ na-anụ onu agụ kwụrụ agụ onye mere na asị na oyi mgbada na agụ bụ ma afọ ju agụ afọ ju agụ ifenye na mgbada nke anyị na-agbada ugwu agụ na mgbada na-esi na azụzụ ọ bụkwa na agụ bụ agụ gụ ha anya mgbada ụlọ onye ilu ozugbo ịnụ asị na ụmụ anụmanụ ndị eji ike aba n'ọfịa afụrụ agụ o nwee n'ụzọ ebe ndị ohi na-anọ olofumozụfonye gafe na ya ka nwude merụọ ya arụ na kọrịa ihe ịma nche ka ije ka nwudegodo tupu ịma n'ụzọ ha dọrọ mma ọnya mere na ọgụ ụfọdụ efu ndị na-anya ụgbọ anyị n'abalị nweba fara ofe akwụsị ma enyụọ ọkụ dị n'ala anyị ọkụ elekere 5 n'ụtụtụ tupu ebidokwa nke gafee ebe dị aṅa na-ama n'ebe ahụ na-adụba egwu na ndị ọjọọ na-anọwa n'ebe ahụ isa na ihe agazi na ọfịa afụrụ agụ na ya ebutere ozu agụ na ụmụ anụmanụ adaba n'ọfịa ahụ na onweghị onye na-afụcha isi n'anya njekpuo ya ozi a si n'aka ichie nwa bụ nwanne ala ọzọ onye ifite ọgwarị Ugochukwu ezere ibe ozuzu nwada adama ada ekwe ka ebule gafee n'ama nna ya ozu nwada ada ekwe ka ebule gafee n'ama nna ya ọ ga-egbu ha na-ebereta ozu a ya ebu ụzọ gbaa ụzọ be nna ya ụzọ be nna ya